Odoziakụ Esosa Mbachu ewerela ọkwa ndu alaka nke Anambra State nke otu Society of Women in Taxation SWIT n'aha ịchafụ bekee dịka onye nchịkọta otu ahụ nke abụọ. Onye ọla bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ si na ya bụ mmemme were ọnọdụ n'Awka. Gere ebe akụkọ ya ka abụ ihe si wee gaa. Na ya bụ ihe mmemme idu Oliakụ Mbachu n'iyi ọrụ dịka onye isi ya bụ otu na Anambra steeti ya nakwazi ndị ya na ha ga-eji wee lụọ ọrụ. Onye ji ọkwa National Chairperson nke SWIT bụ Dọkịnta Caroline Ndubuisi nọrọ oge ọ na-arụtụ aka na ya bụ otu bụ nnọọ nke na-agbasi mbọ ike ime ka ụmụ nwaanyị kwụrụ chinchin n'ụwa gbaa gburugburu ma soro n'ihe ekwe na-akụ n'imebi iwu nakwazi ikwu ihe a na-eme n'obodo. O kwee ndị ndu ya bụ otu na Anambra steeti n'oge ugbu a ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ime ka ya bụ otu bụrụ ihe ga-agbago n'ogogo dị elu. N'okwu nke ya bụ onye mere onye isi otu ahụ na Anambra steeti ọhụụ bụ Oriakụ Mbachu, onye kene Chineke nakwazi ndị otu ahụ maka inye ya bụ agadaga ọlụ, kwere nkwa ịhụ na ya bụ otu si n'ike wee baa n'ike n'ogologo ụbọchị niile ọ ga-achị dịka onye isi ya bụ otu. N'okwu ya na mbụ n'ihe gbadoro okwu n'isiokwu banyere iguzobe obodo ndị nọ n'ime ya na-atụ ụtụ isi ha otu o si wee kwesịe, onye ji ọkwa onye isi Department of Accountancy nke Mahadum Chukwuemeka Odumegwu dị n'Igbalịam bụ Associate Professor Nkechiọfọ rụtụrụ aka mkpa ọ dị na gọọmenti ga-agbanyesi ike ịhụ na ha na-eji ego ha nata ndị mmadụ n'otu isi ha wee lụpụta ihe a na-ahụ anya iji wee mee ka ndị mmadụ nwee agbamume ịga n'iru na-atụ ụtụ isi ha otu o si wee kwesịe. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.